o nwere ibe nji wuru nka wuru ụzụ wuru dibịa wuru ibe niile nka tọrọ ụzụ wee tọọ dibịa na dibịa wee ọdụdụ nwa chigbo enwejuru n'obe n'okwezi enu ka amalụ na-enwe alụsị chigbo ị na-agba ego m ntị ka ngwa nke ibe mmanwụ ọzọ na-agbọ dị n'ọgbọ okwu anyị ọnụ chigbo ogwe ọnụ gwara m gị na-ebe na ntị echi onye gọmejere ọkpa hụrụ nwụrụ igiriga ọgbọ nje eme mmanwụ agba nkịta na isi ubi agba nkịta na isi ubi ebu ọhụ ure n'isi okpoko ya na akwụ ebu ma jụrụ ọgba ka mmarụ ibe ejiri ebu n'ugbo rie ugwu bụ ogo ọtankwe ka anyị mara ibe ejiri ebu n'ugbo ọgba amasị bachi anara aka na-eme anya ka ngwa nke ibe enwere mmanụ n'ebe na mụnwa ajọ ọbịa nwere ajọdụ ndị nwere mmemme kukwu mụnwa ajọ ọbịa enwere m igwe ndị agha ya ma tụbakwasị egwu ndị agha ugwu bụ ogo ogo ọnụ ụmụazụ Jesu na-ewe ezigbo mmadụ ka njụ agha ajụ ha ụmụazụ Jesu o nwere nke wee ezigbo mmadụ ka mmadụ ugwu bụ ogo nyanwụ ogo ọnụ Judas owudo ezigbo mmadụ ka njụ agha ajụ ha Peter Belunto wee ezigbo mmadụ ka njụ nga ajụ ha ugwu bụ ogo nyanwụ ogo ọnụ Chigbo na-ede m anya eji enwesịrị ọkụ ahụrụ na mgbadakarị n'ọbịa ibugodo m ụmụazị ezigbodo ndị anọkwa n'ọbịa kama okwu ji agwụrụ mmanwụ n'ọnụ nke dị ụyọ m nke bụ n'isi mmanwụ ha akarịgbo m ebe mburo ntụtụ efe ka mana jụọrụ m nwa ọkụkọ na oya n'ọnwụ ntụtụ ori udo m agadi nwaanyị na-agba aba achụ aja ọ bụdịrị ndị mmụọ na-ede di Chigbo ogo mmụọ na-eri ọkụkọ na inye ya nnụnụ n'ịka jikwa ụgwọ si ejigbona na ọkụkọ agara ka ọnụ wee were nnụnụ menya mmụọ ka anyị mara ibe ejiri ebu n'ugbo rie agba nkịta na isi ubi ọba na-agba bụ ma jụrụ ebu ọgụ ure onye na akpụkpọ agụ owure n'aka enwe agha otiti n'azụ elu a na nwamba achọwara m idide kwọ nwa n'azụ n'ogwu mara ibube n'ime ọbịa ibe m na-eji agụba agụ Chigbo mgbacha ugiri mgba mbe agba ma agba eburu m abapụta ebede onye ọdụ ama analụ ndị ama anaba n'egwugwu na-eme anya ka m gwa gị ibe abụ onye ya eji anụ siso mma ka ebi inye anụ sekwune na mma adịlọ nkọ gorigori egwu a na mmadụ nkọ okwu anyị ahụ amamihe onye ọjọjọ wee so etega m ije ka onye isi awọ mma mana atụtụ ụzọ n'ama na-ebe udidi eri udom Chukwu na ndị site ndị ọhịa egwu isi ọma anya ya lụ m nweta mụ na ya eje ibe imekwe n'ibe ọkala ọbara bụ na ebụrụ n'iwu ibe ọkala ọbara bụkwa ibe agụghọ ịchọ iju mmanwụ ibe n'ibe ọkala ọbara mgboke mụ ị na-ajụ ya na ọmarịkọ onye na mmanwụ iwu apụtawa n'egwugwu okenye na-achọ oke mejikwa na eze kere ụmụazị anụ oke ụgwọ mmanwụ onye gwaji maka na mmadụ na nwanwụ si na be mmụọ agwụrụgbo be mmadụ nwoke mụ si ejikwere na agụ na-eti nwa nwe tizie na ụdara nwe nwe wuzi ụdara agụ bịa dukpo m ụlọ
owute m owute ala ọbụna agụ m o nwere oge ngwu mụ na ya eje ibe gụọ m ntị ka m gwa gị ibe onye na ya mụwụ ntụntụntụ kpọọ ya anya o nwere ibe m ji ikwu onye abụ okwesị n'oke obi belu n'oke obi ana m eje n'ugwu ụdara ọma ebe ndị ofe ike na na-eji uri ike ma ọ bụrụ na elekere nke abalị kwuo eto seni okwu ebutalụ nwa iyi iruo m ga-ebu n'anya anala m eti mmọnwụ a na-akwa maka ọ na-awụ nru obe m na-akụcha mgbiri mgbe nwere ndị chiri nze chi ọzọ mgbe nwaanyị bụ ọdụ nwa ezumezu nwa oru mmụọ ibe ndị ejezbe etegwo ụmụ mba kpanụ mba uru ka anyị mara ibe ejiri ebu n'ụgbọ ọ bụ ibe ngwara mmanwụ na-ewi ndị si na-ejiri ebu n'ụgbọ nlekọta anya ọkwa ọba nkịta na isi ubi na-akwụ ebu ma ọ jụrụ ọgba na-ebu ọrụ ule na isi okpoko chigbo oge ghalụ m iwe ogbe ma o nwekwara ibe na-eme m udo ji atụ mmanwụ ilo